Ono boy kaja. Ambe, ana yule ku. Yee! Anyị abịala na njedebe na ngwụcha mkparịta ụka nke anyị bidoro n'izu a, nke gbadoro ụkwụ na nkwanye ùgwù a na-akwanyere ụmụ nwanyị Igbo ndị na-enye aka, ndị nyerela aka, ndị biri ndụ ha inye aka ịkwalite asụsụ na omenala Igbo. Obi dị m ụtọ na anyị gbara mbọ wee mee ka mkparịta ụka dịrị ka anyị si chọọ ya, dịka na ọ bụ otu izu ụka anyị wepụtara ịkwanyere ụmụ nwanyị ugwu. Ụmụnne m na ụmụnna m, aka bụkwa nwanne unu nwoke Ima Asonye, onye na-ahazi ihe gbasara ịkwalite na ichekwa asụsụ na omenala Igbo n'ọrụ Omenka app. Ị bụrụ onye nne, biko mee ka nwa gị nweta apụ a na-akpọ Omenka app. Ọ ga-enyere ya aka n'ịmụ asụsụ Igbo, ịghọtakwa ụfọdụ ihe gbasara akụkọ ala Igbo. Ị bụrụ onye nna, mekwa otu aka ahụ. Ị bụrụ nwa afọ Igbo na-achọ ịmụta Igbo, Omenka app bụkwa nke ga-enyere gị aka n'ụzọ dị otu a. Anyị na-akụzikwa ihe ọ dị mkpa ka anyị mee ka unu mara na anyị na-akụzi asụsụ Igbo ụbọchị Mọnde na ụbọchị Sọnde, nke anyị na-akụzi n'amaozi TikTok. Anyị na-ewetakwa ya na YouTube. Ọtụtụ ndị mmadụ eritela ọtụtụ ihe n'uru n'ịbịa na klaasị ahụ. Biko gaa chọọ anyị na TikTok ka ị nwee ike iso na-abata na nkụzi nke anyị na-akụzi n'ụbọchị Mọnde na Sọnde, nke na-agbado ụkwụ na ụtọ asụsụ Igbo. Anyị ga-amụtasarịrị ka esi ede Igbo anyị. Igbo bụ asụsụ anyị Chukwu nyere anyị. Enweghị asụsụ ọzọ anyị nwere, hapụkwa na anyị na-asụ Bekee mana Igbo bụ nke anyị, ọ bụ asụsụ anyị. Onye kere anyị, kenye anyị Igbo, mee ka anyị bụrụ ndị Igbo, nye anyị asụsụ anyị. Amamihe niile dịrị ya. Ana m ekele unu niile ndị sorola lee onyonyo niile ndị anyị wepụtarala n'izu a, site na nke mbụ, nke Sọnde ruo na taa bụ Satọde. Biko ọ bụrụ na ilebeghị onyonyo niile ndị a, gbaa mbọ ka ilee ya. Ịmarakwa ndị onyonyo a ihe anyị kwuru na ya ga-abara uru, gbaa mbọ ka ime ka o rute ha aka, n'ihi na ihe niile nwere oge anyị nọ n'ime ya bụ oge ime ka ụmụafọ Igbo mara mkpa ọ dị icheba echiche ihe gbasara onwe anyị, asụsụ anyị, omenala anyị. O teela aka anyị nọ na-agbanaha ihe ndị a, na-agba ọsọ site n'ịkpa nkata, inwe mkparịta ụka n'ihe gbasara ya. Echere m na ugbu a ọ dị ezigbote mkpa, n'ihi na ọtụtụ ihe na-emegide anyị n'obodo anyị nọ n'ime ya, na ebe niile anyị na-ahụ onwe anyị karịrị akarị. Anyị kwesịrị ichebara onwe anyị echiche. Ya nwa mere anyị na-eji ohere a na-akpọghachita echiche ụmụafọ Igbo niile. Gbaanụ mbọ, ị na-akụzi o, ị bụ onye na-arụ ọrụ Bekee o, n'ụzọ ọbụla, ụzọ ọbụla ị nwere ike iji nye aka n'ịkwalite asụsụ na omenala Igbo. Nke a bụ nke nwere ike inyere anyị aka, ma ọ bụrụgodo ugbu a, ya bụrụ na ọbịanihu. N'ihi gịnị? Ndị maara ihe maara na oge ọbụla anyị nwere iji bie ndụ n'ụwa anyị bụ oge anyị kwesịrị itinye n'ọlụ ime ka ụwa bụrụ ebe obibi ka mma karịa otu anyị si hụ ya. N'ọnọdụ ahụ, Chineke kere anyị, kenye anyị amamihe anyị ji kee omenala na ọdịnala, ọdịbendị. Ihe ndị a niile bụrụ ihe eji mara njirimara obodo. Ndị ọbụla na-eme ka omenala ha, ọdịnala ha bụrụ nke ehiwere ya adị ka o kwesịrị ịdị. Ndị ọcha bịara mebie nke anyị. Ị gaa n'obodo ha, dịka ụfọdụ n'ime anyị bi n'obodo ha, ị ga-ahụ otu ha na-eji aka abụọ, ume ha niile, ndụ ha niile wee na-etinye ihe gbasara idosa, ichekwa omenala ha, ihe ejiri mara ha. N'agbanyeghị na nke ha, ụfọdụ n'ime omenala ha nke anyị ga-ịnụ ya ma ọ bụ ịhụ ya gị metọ ihu, onye hụrụ nsị agbara katapọt, ma ọ bụrụ ndị na-ekwu okwu. Ya anyị maara na ọtụtụ ihe nọ n'omenala anyị, ihe gbasara asụsụ anyị, njirimara anyị bụ nke
bukpo nke dị ezigbote mma nke Chineke nyere ya amamihe ndị nna nna anyị ha wee kenye ihe ndị a niile. Ịchọọ ịgba agụgọ maọbụ isi agụgọ n'ihe gbasara ya, lekwala ilu ndị Igbo na-atụ, ọ ga-enyere gị aka ịghọta etu amamihe ji jupụta n'ihe niile nke anyị na-eme. Ya nwa mere m ji wepụta otu izu a iji kwanyere ugwu ụmụ nwaanyị ndị wepụtarala ndụ ha dịka ndụ ha biri ebi ma ọ bụ ndị nke ha ka na-ebi ebi, iji na-enye aka ịkwalite asụsụ na omenala Igbo. Ana m asị ụmụ nwaanyị ndị dị otu a, ya dịrị unu niile na mma. Mana dịka m kwuru, aghaghị m ịkpọpụta aha ụfọdụ ụmụ nwaanyị ndị m maara, ụfọdụ ụmụ nwaanyị ndị anyị gụtarala n'akwụkwọ na ndị ke mụnwa hụrụla n'anya, si na ndụ ha bụ nke ha wepụtara. Ihe niile ha na-eme na-agbado ụkwụ na idosa ụkpụrụ ka o si dị. Tupu m akpọpụta ụfọdụ ụmụ nwaanyị ndị ha kaji m ịrụtụkwara ya aka ọzọ n'ihe edere n'akwụkwọ nsọ. N'ihi gịnị? Mgbe ọbụla anyị na-agụ akwụkwọ nsọ, dị anyị ka gasị na ihe Chukwu na-ekwu bụ maka isi ebe a fe nku fegoro laa n'eluigwe naanị, ọ naghị akọwa ihe gbasara obibi ndụ anyị na-ebi. Ihe niile edere n'oge agba ochie bụ nke gbasara Chukwu ị na-agwa ụmụ Izrel ndị Juu ka ha si ebi ndụ ha, ka ha si edosa ụkpụrụ ha. Ihe ndị a niile ụmụ nwoke ga-eme nke dị otu a, ụmụ nwaanyị eme nke dị otu a, ụbọchị dị otu a, ruo na ụfọdụ omenala na ọdịnala ndị ahụ, ọ bụrụ mmadụ ọbụla gahie megide otu n'ime ha, unu na-ahụ ụbọchị asị Chukwu ji ọkụ regbuo ndị mmadụ na ihe niile ndị a. Mana n'oge nke anyị wee na-eji aka abụọ adọrọ ihe ndị ahụ, na-asị o nke a bụ nke anyị, ọ gbasara anyị, ihe niile gbasara ngọzi Abraham bụ nke anyị. Mana leenu, Abraham bụ onye biri ndụ ya idosakwa ụkpụrụ na ọdịnala na njirimara ndị obodo ha. Mana anyị nwa wee bịa mpụta ndụ chefuo nke anyị, na-enyekwa aka na-akwalite nke ndị ọzọ. Akụkọ obodo, akụkọ ala, anyị niile maara ka esi akọ akụkọ ndị ọzọ, mana ọtụtụ n'ime anyị ewepụtabụ uche kọọ akụkọ obodo anyị, akụkọ ezinụlọ anyị. N'ihi gịnị? Ka anyị pụtara ụwa wee gwa anyị na ihe niile gbasara anyị bụ nke jọrọ njọ. Mana n'ụbọchị taa, amamihe na ha abatala anyị n'ime. Anyị ji ohere a na-agbasa ozi ọma a na-asị ka amamihe karịrị akarị, mmaji kwuru mmaji, batakwuo anyị n'ime, ka anyị nwee ike ichetasị Chukwu kere anyị ndị Igbo. Ọ ga-ajụ anyị ajụjụ ihe anyị mere idosa, ichekwa ọdịdị anyị, ka esi kee anyị, ndị anyị bụ, njirimara anyị. Mgbe ọbụla anyị bichara ndụ n'ụwa, ọ ga-ajụ anyị ajụjụ. Ndị ichie ga-ajụ anyị ajụjụ, kedu ihe anyị mere? Kedu otu anyị si nye aka ka omenala ndị a bụrụ nke ga-adịgide, karịchasịa n'oge anyị na-ahụta na ọtụtụ ụmụazị anyị a na-amụ ha na mba, oge anyị na-ahụta na anyị na-agbapụ n'ala bekee, na-agbapụ n'ozi bekee ebe anyị na-achọ ịga ịkpata ego. Igbo wee sị aghara ndụkpa akụ onye iro erie ya. N'ihi gịnị? Mgbe ị ghara ọdịnala gị, omenala gị, wee gaa n'obodo ndị ọzọ gaa biri dịka ọtụtụ n'ime anyị biri, wee chefuo ihe gbasara ọdịdị gị, ụmụazị gị wee bụrụ ndị na-eto na mba, ndị na-amaghị ndị ha bụ. Jụọ ha ajụjụ n'Igbo, ha agaghị aghọta. Dịka ihe onyonyo nke taa m na-eme, nke ịhụla m nọ na-asụ Igbo, amaara m na ọ bụghị ọtụtụ ụmụ anyị niile ga-aghọta ihe m na-ekwu. Mana ana m eme ihe onyonyo a ugbu a na-asụ Igbo karịa, n'ihi ọtụtụ ndị nke toro eto na awụ ụfọdụ ahụgo ihe onyonyo wee sị gịnị mere iji sụọ bekee? Ana m eme ka ọ dịrị onye ukwu na mma, dịrị onye nta na mma. Dịka m kwuru na onye ahụ sị na Igbo na-asị eme nwaanyị ka emere ibe ya, obi adị ya mma. Ịma wee na-asịkwa emenyere nwa ogwugwu emenyere nwa anọsi ike, emenyekwara nwata nne di ya nọ n'ụlọ. Ụfọdụ mgbe anyị sụkwa Igbo anyị asụtụ bekee, mana ihe o ji dị mma, dị mkpa na anyị na-asụ bụ na anyị maara Igbo, anyị maara asụ, mara ede. Ọ bụrụ na ya amaghị asụ wee na-asụ bekee, ọ ebe nsogbu dị. Ọ bụrụ na ọ masị anyị, ọ gbasa anyị sụ asụsụ anyị wee na-asụ bekee, ya nwa ka anyị na-asị tụfịa kwa na ọ dịghị mma. Mana ọ bụrụ na anyị nwere ike ịsụ Igbo, ghọta ya, kwuo ya, dee ya, ịsụ Igbo, ịsụọ bekee, enweghị ihe ọjọọ nọ n'ime ya. Ma ọrụ a bụ ọrụ dịịrị nne na nna karịchasịa. Mana ebe ụmụ nwaanyị dị dịka ndị anyị na-akwanyere ugwu n'izu a niile na mkparịta ụka niile anyị na-eme, ọrụ a bụ nke ka dịịrị unu.
ya bụ na ọ bụrụ na ị sobeghị dịka m kwuru ụnyaahụ, ọ bụrụ na ị wepụtabeghị ndụ gị nke fọrọ afọ, ma ị ga-anọ 10 afọ, ma ị ga-anọ 20, ma ị ga-anọ 100 afọ ole ị nwere ịnọ n'ụwa, arịrịọ m na-arịọ ndị nne anyị ndị fọrọ n'ụwa taa bụ ka biko unu gbaa mbọ tinyetụkwu uchu na mgbalị niile unu na-agbalị isoro di unu ga kpata ego wee dozie ezinụlọ ka ọ dị mma. Tinyetụkwu unu uchu n'ihe gbasara ichekwa asụsụ na omenala site n'ịkụziri ya ụmụ unu. Ọ bụrụgodu na ụmụ unu etoola, ya bụ na unu emeghị ya n'oge gara aga, taa Igbo si ka o si taa dị mma. Bido taa, ị nwere ike ịkpọkọta ụmụ gị, ga-akpọ ha n'ekwentị n'otu n'otu si biko gbagharanụ m ihe a m na-akọrọ unu ugbu a, emeghị m ya mgbe unu na-eto eto, mana oge ka fọrọ. Unu nwere ike ịlọgharị nri, unu nwere ike ịtụgharị ukwu egwu n'ihe gbasara inwe mmasị na ịkwalite asụsụ na omenala Igbo. Were onyonyo a kesara ụmụ gị, jụọ ha si ihe kwuru n'onyonyo a ị ghọtara ya? Ị ghọtara ha niile? Asị gị degharịa ya maọbụ kọwarịa ya, ị nwere ike ịkọwarị ya, n'ihi na ọ bụrụ na nwa gị, dịka m na-ekwu ihe a ugbu a, nwa gị ele onyonyo a ọ ghọta ihe niile m na-ekwu, mara na o nwere ọrụ, mara na akwụkwọ ka ga-aga ka nkụ, kpọghachi ya n'ụlọ akwụkwọ ka ọ gaa mụta asụsụ ya, n'ihi na ihe ọ ga-emezi bụ nke ndị bekee na-akpọ intervention. Ọ bụrụ na nwa gị bụ onye ya lee onyonyo a, ya ghọta ihe niile m kwuru n'ime ya, gị mara na ọrụ ịrụrụ o nwere uru. Ọrụ dịrị anyị niile, ezinụlọ niile, ebe ọbụla anyị nọ. Ana m eji ezigbote ekele na-ebugara ụmụ nwanyị niile ndị ọrụ ha n'ụwa nyere ha aka, ha wee chekwaa maọbụ nye aka ichekwa asụsụ na omenala Igbo site n'ezinụlọ ha. Ana m ekele nne m onye lara ala mmụọ, Agnes Ezinne nwere okwukwe Asonye, onye zụlitere m n'ụzọ ịmara na m bụ nwa afọ Igbo. Echetara mgbe mụ na nne m na-agụ akwụkwọ a na-akpọ Azụ Ndụ. Amaghị m ụmụazị ole taa ndị maara akwụkwọ ahụ. Ọ bụrụ na ị hụrụ akwụkwọ a na-akpọ Azụ Ndụ, welie aka gị elu. Mgbe anyị na-agụ abị aba, adị ada, akị aka. Nne m nyere m aka mgbe hụ akwụkwọ ahụ, mara ya. Anyị richa nri abalị, ọ bụrụ na anyị anaghị efu ifo mgbe naanị mụ na ya nọ, anyị wee na-agụ akwụkwọ a. Ihe ọzọ anyị na-agụkwa bụ Baịbụl Igbo. Ya nwa nwere mmasị ịgụ Baịbụl Igbo, mụnwa nwee mmasị ịmata ihe edere na Baịbụl. Anyị wee na-agụ Baịbụl n'Igbo. Anyị ga-agụgide ụfọdụ mgbe anyị wee gụọ Revelation, akwụkwọ mkpughe. Anyị gụchaa ya, obi na-ama m jijiji, n'ihi ụfọdụ ihe ndị na-amapụ obi nọ na akwụkwọ mkpughe anyị gụpụtara. Ụfọdụ mgbe ị ga-echegide ya tupu ụra atụrụ gị, ọ ga-enye nsogbu, karịchasịa mgbe ị na-agụ ihe gbasara ụmụ anụ ndị ahụ nwere mpi 7 mgbe asị onye nwaanyị ga-abịa. Ana m asị Chukwu gọzie ya ebe ọbụla ọ nọ. Asị mbe gụọ ya, gụọ onwe ya, gụọ ala nwunye ya, gụọ ọpara ya bụ nwa Ebulakọ tupu ya gụọ ndị ọzọ. Ụfọdụ mgbe anyị na-asị na mbe onye na-ere azụ. Mana ile anya, ha bịa n'ọnọdụ nke ọzọ, asị na a na-esi n'ụlọ maa mma pụọ ama, a na-esi n'ụlọ mara mma pụọ ama. Ya nwa mere m ji bụ ụzọ bido kelee nne m. Ana m ekele nwunye m bụ Ezinne Emma Asonye, onye na-enyere m aka n'ịzụlite ụmụazị anyị n'ụzọ ikpere Chineke na n'ụzọ ichekwa na idosa omenala Igbo. Ọ bụghị ọrụ dị mfe na nkwalite a na-eme. Ọ bụrụ na mgba mbọ naanị oru n'ụlọ m na-ekpokọ nwunye m na-abọsa, ị ga-ahụ na mbọ niile m na-agba enwe uru ọ ga-aba, onwe nke ga-aba ezigbote uru. Mana dịka anyị si dosa ya na ezinụlọ anyị, ya nwa ọgọdị na m anọghị ya, nwunye m maara iwu edosara n'ụlọ, edosara ụmụazị n'ihe gbasara ịsụ asụsụ ha. Nwunye m wee bụrụzikwa onye na-enye aka na nkụzi nke anyị na-akụzi, ịkụziri ụmụazị asụsụ na omenala Igbo n'obodo a anyị hụrụ ụwa anyị. Ana m asị ozi ekele gara gị. Nwunye nkwa wee bụrụkwa onye na-akụzi ihe gbasara nri Igbo
n'ihi na ụnyaahụ agwara m unu sị anyị na-agụ egwu sị ịka nke ịghọta ije ịga ije ịghọta ije, ịpụ apụọ ịghọta ije ime travel ịghọta ije. Unu aghọtaghị na ọtụtụ n'ime anyị ndị bi na ofesi n'ala bekee, ma ịmaghị nke ị mere nri ị na-eri wee gbanwee. Ọ bụ ezigbote mbọ ka nwunye m gbara anyị wee tikọta aka wee hụ na anyị na-eri nri ụlọ anyị, nri anyị riri too, ụmụazị anyị wee na-erikwe nri ndị a, na-ama aha nri ndị a niile, na-abụghị onye nọkọtasị na ọ chọrọ iri lezianya na agaghị aghọta nke lezianya ma nke a na-akpọ enchilada aha nri ndị a anọghị n'ọnụ ụmụazị anyị. Ihe a na-ekwu ofe onugbu ofe okra ha magare mara ọkpa mara moi moi. Ụmụazị anyị na-ata ụgba, ha na-ata taa mgbam ọ bụrụ na ịma nke bụ mgbam, ndị Mbaise na-ata mgbam na ebe ọ pụrụ iche. Ana m ekele nwunye m onye na-enye aka n'ịkwalite asụsụ na omenala Igbo. Ana m ekele ụmụ nwanyị niile ndị na-enye aka n'ọrụ anyị na-arụ na Omenka app. Unu niile Chukwu gọzie unu n'ọrụ unu na-arụ. Ana m ekele Odoziakụ na Ọkammụta Anụ Nwankwọ, onye anyị na ya na-arụkọ ọrụ n'ebe ọ pụrụ iche, onye na-enyere anyị aka n'ihiwe ọzụzụ nke anyị na-enye ndị nkụzi. Ana m ekele Nwaada Mbaise Odoziakụ Echebima ebe ọbụla ị nọ ya dịrị gị na mma. Ana m ekele nne m ukwu ọka nkụzi nwaanyị Zie Ngozi Chukwukere onye nyere m aka ịzụlite m n'ụzọ inwe mmasị na ihe gbasara ime nchọcha na Mahadum Steeti University. Ya dịrị gị na mma. Ana m ekele ndị nkụzi ndị bịarala kụzie ihe na ọgbakọ ndị anyị mere, ndị dịka ọka nkụzi Apakama, ọka nkụzi Nwokoye. Ya dịrị unu na mma. Ndị anyị na-ahụ ọrụ unu, ihe unu na-eme n'ịkwalite asụsụ na omenala Igbo. Ọ dị ezigbote mkpa. Ọ dịghị mma ka Igbo hapụ ị na-ahụta ọrụ unu na-arụ. Ana m ekele unu. Ọ dị ọtụtụ bụ ụmụ nwanyị ndị nọ na amụmamụ sayensị asụsụ, ndị na-ewepụta ohere ha mee nchọcha n'ihe gbasara ịkwalite asụsụ na omenala Igbo. Aga m akpọcha aha unu niile, ndị nke na-akwado anyị, ndị na-asị anyị jisie ike, unu na-agbalị, ndị na-emere anyị aka otu a, ndị na-abụghị anyị tinye ihe onyonyo ha hụ ya ha asafere, mana ha na-akụzi ihe na mahadum. Ụmụada anyị na-ekele unu niile, Nwaada Sale, Nwaada Ogechi, ndị na-anọchite anya Omenka app n'ụzọ niile dị iche iche n'ihe unu na-eme. Ya gaziere unu. Ọ dịkwa ndị nke na-abụghị ndị Igbo anyị na ha na-arụkọ ọrụ, mana ịhụ ka ha si eme, ha ji ha Igbo n'anya. O nwere nke anyị kpọrọ Adaeze Dunya Civic anyị na-ekele unu n'ebe ọ pụrụ iche. Ana m ekele Ada Igbo, onye anyị maara tụrụla ugo na ịgagharị obodo niile dị iche iche wee na-akọwapụta etu o si bụrụ onye Igbo na ime ka ụwa mara etu ndị Igbo ji bụrụ obodo pụrụ iche, ndị pụrụ iche Chukwu kere n'ụzọ dị iche iche. Ana m ekele gị Nwaada Igbo Odoziakụ Chim Amanda Ngozi Adichie onye ji akụkọ na-agazi ụwa niile. Ịbụ Ada Igbo. Ọtụtụ n'ime anyị na ọtụtụ ndị na-etota etota na-elekwasị anya ọrụ gị. Jisie ike, gaa n'ihu n'ihe ị na-arụ. Chukwu gbakwa gị ume. Aghaghị m ikele ọka nkụzi Catherine Achalọnụ, onye ọrụ ya bụ ihe ụfọdụ n'ime anyị na-agbakwasị ụkwụ na nkụzi nke anyị na-eme ebe ọ bụla ị nọ. Chukwu gaa n'ihu gọzie gị. Ana m ekelekwa otu nwaanyị wu onye ala bekee alụtara n'ala Igbo, dere ọtụtụ akwụkwọ nke nyerela aka na ọmụmụ asụsụ Igbo na ọmụmụ omenala Igbo, Elizabeth Isichei, nke lakwarala ala mmụọ. Ana m ekele gị. Ekelekwa nwaanyị ọzọkwa nke alụbatara, nke bụ onye ọcha, bụ nke a na-akpọ Kay Williamson. Ndị a niile bụ ndị ọrụ ha, akwụkwọ ha derela, nchọcha ha merela, nyere aka n'ịkwalite asụsụ na omenala Igbo. Anyị aghaghị ịkwanyere ugwu
ndị jikwarala egwu, ndị dịka Onyeka Onwenu, ndị dịka Nelly Uchendụ ha. Ya dịrị unu na mma. Anyị na-ekelekwa ndị nke nọkwa na ejije, ndị nke nọ na ma odide ejije o ma mmepụta ejije o. Ya dịrị unu na mma. Ya bụrụ ha na ndị a bụ ndị na-enye aka ime ka ọrụ ha wee bụrụ nke na-akwalite asụsụ na omenala Igbo. Agaghị m akpọcha aha unu niile dịka m kwuru. Ndị nne niile ndị nọ na Omenka Cultural Group, ya dịrị unu na mma. Ana m ekele ndị niile na-akwado anyị mere anyị ji nwee ikikere ime ihe anyị na-eme, ọrụ anyị na-arụ, nkụzi anyị na-akụzi, nchọcha anyị na-eme site na ọrụ Omenka app. Ya dịrị unu na mma. Mgbe na-adịghị anya anyị ga-ebido nkụzi ọzọ. Ọ bụrụ na ilechabeghị nkụzi nke a maọbụ mkparịta ụka anyị mere n'izu a, biko gbaa mbọ ka ị gaa lee ya. Ana m echetakwara anyị na ekwuru m na mgbe na-adịghị anyị ga-ebido ime nkụzi nke na-enyere ndị na-ele ule aka, ule JAMB na ule WAEC, inyere ụmụazị anyị aka ka ha nwee ike na-agafe n'ule asụsụ Igbo. Ndewonu. Ana m esi Chineke onye nyere anyị ike iji mee ihe onyonyo iwepụta otu izu a iji kwanyere ụmụ anyị ugwu. Ekele na nsọpụrụ dịrị naanị ya. Aga m ahụ unu n'ụbọchị ọzọ. Daalụnụ. Ndewo.